Ụmụnne m ndị ọma ọ ga-adịrị mma, ana m ekene unu. Biko oge m mechara ihe onyonyo nke ikpeazụ a mmegbu karịkwa n'ala Igbo, mmegbu karị ebe ụmụnne anyị nọ. Ọ bụrụ just n'ala Igbo nọ na ma ọtụtụ ebe na mba ụwa ebe ndị be anyị nọ. M wee na-ajụ kedu ife kpatara conscience ụmụ mmadụ ji wee dị dead? Ka ife kpatara eji wee nwee dead consciences na mmegbu karị. Ịmaka ọtụtụ mmadụ kpọrọ m ma ụmụ boyo ndị ọ gaghị eduru ụlọ. O nwee kesi nke 11 years now. A na-agakasị aka, enwere ife eji aka maka na ọ ga so na union ime afịa. A na-agbazi okwu okirikiri. Afụ na-ekwu gị na-egbu okenye, ekwu na anụ gị na-egbu nwata. Ọnya ka o ji abụ ụfọdụ okenye nwa ha bido n'ile wee lebe ule. Nwatakịrị gbarụ gị bụ ịchọ ka ịkwụba ya. Ọ maka injustice dị n'obodo a ka ụfọdụ ji ejizi weapon ha nwere at their disposal. Ọ bụrụ ọgwụ, ọ bụrụ assassination n'ọtụtụ ebe. Nwanne anyị nwoke a nke Nollywood a m mechara ihe onyonyo ya ka m mechara ọtụtụ mmadụ kpọba m maka enye m ndụmọdụ ebe a sị biko onye mejọrọ ya gbaghalụ, anyị amara ife kpatara eji gbuo ya. Ọtụtụ akụkọ na-efegharị mana mmadụ mejọọ gị ka nọrọ ndụ, ewepụ na ndụ onye ahụ. Enwe ndị na-adị stubborn ruo n'ọnwụ, enwe ndị metagoro ife abụọ ha ọnụ. Ọ bụrụ na ọnwụ ha na-arụrụ a na-eme na ọma azụ ike. Onwe ndị nọ under expert. Mana ekwere ka ọbara mmadụ tee gị n'aka no matter what maka akụnụba nke ụwa. Gị nwebe onye na-emejọ mmadụ inwe kedo ahụ mbụ gị na ọ na-ajọ ofe ka ị ga-esi onwe ndị jekwa na deep sea ka ịma nke ma nke ọzọ. Dibịa gwọrọ ọzọ gburu dibịa. Ahụ na gị na nwa dibịa witch doctor na-erikọ na onwe ndị ha na mama ịghọta na ekwensu na aṅụ tii n'ofu kọp. Ka ịma nke marọ nke ọzọ. Ị na-step on people's toes, idebe ahụ na ọgwụ karịgo obi. Ebe ọ gaji nwa bọyị gị ụgwọ isi gị ọ dị bụọ mba. Ị na-emejọsị ndị mmadụ, debe ahụ na ịba anụ nwere obi. Enwekwa dinta nwere obi o. Ị bụrụ anụ nwere obi, enwere dinta nwere obi. Maka nnụnụ mụta ebeghị ebe efe, dinta mụta atụghị atụ agba. Ị na-emewasị ndị mmadụ obi, ịpụta group of people, ị nara ego rie kwere ike. Ị na-arụ ejenti, ị nara ego. Na-egekwa ntị, ọ bụrụkwa onye ọ na-nwere obi mgbaghara. Onwe ndị amarọ asị sorry, enwe ndị amara asị thank you na ndụ a ejiri ya wee zụ ha. Otu a ka ọ dịkwa na forgiveness. Onwe ndị amara ife bụ forgiveness, ọ dịghọ na their diary. Oke mara ụma tapụ akpa dibịa mara ụma bụ oke ọnụ. Imejọ onye a iko gị nwee ka ọ fọ one drop ka oju. Ọ bụ na ife a ka ị na-arụ, ị akụ isi n'okwute. Mana m anya ya ụmụnna biko ndị emejọrọ maka mkpesa niile ekpesara, ụfọdụ gwa m na ha